Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde, abalị 4 n'ime ọnwa Julaị afọ 2022 ma bụrụkwa ahịa eke. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke 4 ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra maka Biafra Land Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Julaị bụ abalị 30 nke ọnwa ma ọ kụọ elekere 12 nke oge mba New York nakwa elekere 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us02web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Gerezienụ akụkọ ndị a n'uju ya. Nnyocha emere agbaala n'anwụ otu ndị agha mmiri na ndị agha ala Naịjirịa ji wee gbuo imirikiti imi ndị nkịtị aka ha dị ọcha n'ime obodo Ọgbarụ dị na steeti Anambra. Nchọpụta emere gosiri na njinji a jiri n'abalị Tuesday bụ 28 tuturuo isi ụtụtụ Wednesday bụ 29 nke ọnwa June n'afọ 2022 n'ime obodo Osomala, Ụmụnankwọ na Obeagwụ. Ka o sila dị, ezipụrụ ndị agha malite na mgbede Tuesday bụ mgbe ha si na ha na-achọ ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụkwa ndị kuchiri mpaghara ahụ, dịka otu onye si na mpaghara ahụ mere ka anyị mata. Ndị agha, dịka ozi anyị nwetara si wee kwuo, gaa n'ihu were egbe ha tụwa ndị aka ha dị ọcha bụkwa ụmụafọ ime obodo ahụ ma gbahapụkwa oke ọhịa bụ ebe ndị obodo gwara ha na ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ na-esi apụta, bụkwa nke dị n'akụkụ nnukwu iyi dị na mpaghara ahụ bụ nke dị n'ime obodo Obene Nchuche, Ụmụọzụ nakwa Ọkịja, ebe iyi ụlasị kewakwara ha. Ka o sila dị, ndị agha ndị a bụ ndị asịrị na ezipụgara ha site n'ogbe ndị agha dị na Ọgbarụ nakwa Ọnịcha 302 Artillery Regiment, ebe ha jikwara nnukwu ụgbọala trọk 20 wee bukọrọ ngwa agha nakwa ndị agha gawa na mpaghara ahụ. Ka o sila dị, nchọpụta emere gosiri na n'oge ha rutere n'ime obodo ahụ, ha malitere lee nnọọ ndị ntorobịa obodo ahụ wee gwubiga ha, ebe ọtụtụ ndị mmadụ nwetara mmerụ ahụ. Ha gakwara n'ihu nwụchie imirikiti imi bụkwa ndị ha boro ebubo na ha bụ nnọọ ndị otu ESN na IPOB. Ka o sila dị, ihe onyonyo nke anyị nwetara na mpaghara ahụ gosiri bụkwa nke ekesara n'akara nwudidi ugbu a gosiri ọtụtụ ozu nke yara kperekpere n'ime obodo ahụ. Ụfọdụ ka agbara egbe n'egedege ihu, ụfọdụ ka agbara egbe na obi, ndị ọzọ bụ n'afọ, ndị ọzọ bụ n'azụ maọbụ ihe ha ji bụrụ nwoke, bụkwa nke ejupụtara n'ama egwuregwu obodo ahụ nakwa mpaghara ndị ọzọ. Ahụtakwara ka ndị agbata obi ha nọrọ na-ebe akwa, ebe ụfọdụ jikwa igwe wheelbarrow wee buru ndị di ha na ụmụ ha ndị nwoke. Ka o sila dị, ihe onyonyo a gosikwara
nakwa ebe ndị agha were egbe pọmpashọn wee na-atụkwasị n'ahụ ozu ndị a ha gburu egbu iji wee gosi na ha bụ ndị ọkpa egbe. Nakwa ha gara n'ihu wakpọọ ọbụladị ihu agbara dị iche iche nọ n'ime obodo ahụ ma werekwa ihe dị iche iche nke na-egosi ndị otu IPOB wee kowechaa ihu agbara ndị a naanị iji wee tee IPOB unyi n'ihu. Kosiladị, otu onye ọka nkọwa n'okwu nchekwa bụkwa onye isi oche otu na-achụso oke ruru ọha na eze nakwa usoro iwu bụ onye a maara dịka Chief Emeka Umeagbalasi kọwara ọchụ a egburu dịka ọchụ mkpochapụ agbụrụ. Ọsọ ọ bụ eziokwu bụrụkwa ihe doro anya na ọgbaghara dị na steeti Anambra bụ nnọọ ebe a maara ndị ọkpa egbe na-amaghị ndị ha bụ na-akpa arụ dị iche iche bụ nke gụnyere ntọ mmadụ, igbu ọchụ, izu ori nakwa ịnara ego mgbapụta, tinyekwara ndị na-egosipụta onwe ha dịka ndị ESN na-adịgboroja ma na-akpakwa arụ n'ebe ahụ. Mana ọ sị na mgbe ndị agha gara ebe ahụ ha hapụrụ nnọọ ndị omekome ma lekwa ndị aka ha dị ọcha bụ ụmụafọ ime obodo ahụ tụmadị ndị ntorobịa ha wee gwubilalọ ha, bụkwa nke mere ọtụtụ ndị mmadụ ji wee hapụ ime obodo ahụ rie mbọmbọ. Kosiladị, onye isi oche otu a na-achụso oke ruru ọha na eze sịrị na ihe onyonyo ndị esepụtara gosiri na ndị ntorobịa bụ nnọọ ndị na-agara onwe ha maọbụ ndị si n'ọrụ ubi na-alọta. Ọ gara n'ihu kọwaa sị na nnyocha ha mere enweghị ihe akaebe ọbụla gosiri na ndị egburu egbu na ndị agha kwarịtara mgbọ, kama na ọ bụ na ndị agha gbagburu ha ma merụkwa ọtụtụ n'ime ha ahụ. Ọ gara n'ihu rụrịta ụka sio na onye ji egbe na-echekwa onwe ya agaghị anọ ka onye agha bịarute nso ma gbaa ya gbagbuo ya n'ụdị ahụ. Ọkaiwu pụrụ iche na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu bụ Aloy Ejimakor eboola ọchịchị Buhari ebubo ikpo oke agbụrụ bụkwa nke na-akpalite ọnọdụ enweghị nchekwa na mpaghara South East. Ejimakor kwupụtara sio na ọchịchị Buhari bụ nọọ ndị na-akpa oke. Ọ kọwara sio na ụdị ikpo oke agbụrụ a bụkwa ya na-akpata oke igbu ọchụ n'ụzọ iwu na-akwadoghị na mpaghara South East tụmadị site n'aka ndị ọrụ nchekwa. Onye ọkaiwu a nọrọ na-ekwu okwu n'ịrụtụ aka n'ọchụ ahụ nke egburu ụmụafọ ọgbaghara dị na steeti Anambra. Kosiladị, ndị agha bụ ndị ekwupụtara na ha kpọpere mgbọ ma lee imirikiti imi ụmụafọ ọgbaghara dị na steeti Anambra bụ ndị aka ha dị ọcha wee gbagbuo ha, bụkwa ndị ejighị egbe maọbụ mma na-echekwa onwe ha. Kosiladị, Ejiofọ n'akara nzirịta ozi Twitter ya sịrị na ọ bụ n'ihi otu ndị agha Naịjirịa si arụ ọrụ ha na-abụghị ndị kwụrụ na nke onwe ha, kama na ha bụ ndị na-achụso oke agbụrụ bụkwa nke na-akpalite ọnọdụ enweghị nchekwa na mpaghara South East. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB eforola ntụtụ tasio na ha agaghị ekwe ka ndị Fulani gbasaa okpukperechi alakụba na Naịjirịa. Ọnụ na-ekwuchitere IPOB bụ Emma Powerful sịrị na ndị Igbo bụ nnọọ ndị Fulani na-agbagbu ma na-egbu site na mgbe ruo na mgbe n'ihi na ha na-akwụsị ha ịgbasa okpukperechi alakụba na mpaghara South East nakwa Naịjirịa. IPOB boro ebubo sio na otu a na-eyi ndụ egwu ndị dịka ndị ekperima, ndị Boko Haram, Ansaru nakwa ISWAP nọrọ nnọọ na-ele ndị agha Igbo ma na-agbagbusi ha. Ndị a na-achọ nnwere onwe katọrọ nkata ọjọọ nke ndị ekperima na ndị Boko Haram kpara, tinyekwara ndị otu Ansaru na ISWAP bụ ndị na-eyi ndụ egwu kpara ma lee imirikiti imi ndị ntorobịa bụ ndị agha nakwa ndị na-eso ụzọ Kraịst bụ ndị agha wee gbagbusie ha na nso nso a n'ogbe ọzụzụ ndị agha nke dị na Jaji na steeti Kaduna. Ọ gara n'ihu nye ndị Igbo ndụmọdụ bụ ndị bi na mpaghara ugwu ka ha kpachapụ anya ha maka nchekwa ha wee bee ebubo sio na ndị agha bụ ndị Fulani bụ ndị ezigara n'ugwu ka e nyere ntụziaka ka ha kpochapụ ndị Igbo nọ n'ebe ahụ ma takwa ụta nye ndị ekperima na ndị na-eyi ndụ egwu. Ndị agha bụ ndị ezibatara na mpaghara South East ka ha kwupụtara na ha bụ nnọọ ndị Boko Haram chegharịrịnụ, bụkwa ndị akpọbatara n'otu ndị agha Naịjirịa ma zigakwa ha na mpaghara South East. Mpaghara ndị ọzọ n'ugwu bụ ebe ha na-achọ ka ha gwubilalọ ndị Igbo bi n'ebe ahụ. Kosiladị, otu a gara n'ihu gbaa n'anwụ si na otu nwa amadi bụ Obedaya Meilafi bụ onye nwụrụ anwụ ugbu a nọrọ na mbụ gbaa ama sio na ndị Fulani na-atụ atụmatụ ikuchi mpaghara ndịda Naịjirịa site n'iji ndị ọchịnnama ndị Boko Haram kwa ISWAP. Kosiladị, ọ sịrị na ọ bụ nke a mere ndị ọchịchị Naịjirịa bụkwa nke ndị Fulani nọ n'isi ya ji wee gbuo nwa amadi ahụ site n'inye ya nsị. Otu a gara n'ihu kwuo si na nwa amadi ahụ dọrọ aka na ntị si na ndị Fulani na
na-akwado ịmalite agha ime na Naịjirịa n'agbata afọ 2022 tupu eme ntụliaka elu afọ 2023. Ya mere na onye ọbụla ga-akpachapụ anya ya ma kpachara anya maka agha mkpochapụ agbụrụ ga-amalite. Ọ rụtụrụ aka sio na ndị Igbo bụ nnọọ ndị a na-elekwasị anya igbu ọchụ a, bụkwa ihe mere ha ji were ndị agha si na mpaghara Igbo wee dowe n'ụzọ ka ndị ekperima wee kpochapụ ha. Ka o sila dị, otu a na-achụso nnwere onwe Biafra kpọkụrụ ụmụafọ Biafra niile ka ha nyere otu IPOB aka n'iweghachi nnwere onwe Biafra, n'ihi na ọ bụ nke a bụ nnọọ ọsịsa bụrụkwa ebe mgbaba nyere nwaafọ Biafra ọbụla. Igbo bụ Igbo ndị ọma, chete na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye na-arụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye rụrụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwaodide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụ. A tọrọla ndị ụkọchukwu Katọlik abụọ bụ Reverend Fada Ubo Philemon nke ụlọụka St. Joseph Retreat Center tinyekwara Reverend Fada Udom Peter nke ụlọụka Uromi Catholic Church bụ ndị dịcha n'ime obodo Ugboka nke dị n'ọchịchị kansụl Eshans South East na steeti Edo n'ụbọchị Satọde gara aga. Ndị a atọrọ ka a wakporo mgbe ha si n'ụlọụka na-alọta n'ụbọchị Satọde. Tọrọ ha n'ihe na-erubeghị otu izuụka mgbe ndị ntọmmadụ tọrọ ma gbukwa Reverend Fada Christopher Odia bụ onye ụkọchukwu Katọlik na steeti Edo. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Chidi Nwabụzọ bụ onye kwupụtara nke a dịka ihe mere eme sịrị na ndị uwe ojii nwetara ozi a bụ ntọrọ ndị ụkọchukwu abụọ ndị a site n'aka onye Divisional Police Officer nọ na Ugboha. Ọ sịrị na onye kọmishọna ndị uwe ojii bụ Abutu Yaro ezipụgala ndị uwe ojii ka ha gaa hụ na azọpụtara ndị a na-enweghị ọkọ ọbụla kọrọ ha. Ka o sila dị, ozi anyị nwetara kọwara sio na a tọrọ ndị ụkọchukwu abụọ ndị a n'okporo ụzọ awara siri Bini gawa Auchi na agbata ime obodo Ehọ na Iruekpen dị na steeti ahụ. Ndị otu Indigenous People of Biafra egosila iwe ha n'ihi ogbugbu egburu ndị mmadụ aka ha dị ọcha bụkwa ndị na-abụghị ndị omekome site n'aka ndị ọrụ nchekwa Naịjirịa n'ihe omume ha mere n'ime obodo Ọgbarụ nakwa kansụl Nnewi South na steeti Anambra. Otu a na-achụso nnwere onwe Biafra gara n'ihu dọọ aka na-achị steeti Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo aka na ntị ka o kwuo okwu megide ọchụ a na-egbu, wee sị na ikechi ọnụ ya ma maa ya akpụ gosiri na ya na aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma na-akwarịta ngụ n'iji ndị agha wee gwubilala ụmụafọ ya. Ọ gara n'ihu gbaruo ihu sio ọ bụ na aka na-achị steeti ahụ amaghị maka mwakpo ndị agha n'ime obodo Ọgbarụ nakwa ọchịchị kansụl Nnewi South bụkwa ebe ndị agha na-eyi ndụ egwu gara kpochapụ opekampe narị mmadụ 5 bụ ndị ntorobịa nọ n'agbata afọ 15 gawa n'elu. Ha gara n'ihu kwuo si na ihe ndị na-eme na nso nso egosila na aka na-achị steeti ahụ bụ nnọọ onye a na-arụgide ka ọ na-agba nkwa ndị agha na-akụrụ ya. O sila dị, otu a gara n'ihu kwuo si na ọ bụ eziokwu na ndị agha bịara njem mkpochapụ ndị omekome na steeti ahụ, mana nke ezughị oke ịga n'ihu wee na-agbagbusi ndị mmadụ aka ha dị ọcha na-enweghị ihe ha mere. N'otu ozi nke ha zipụrụ n'ụbọchị ụnyaahụ site n'ọnụ na-ekwuchitere ha bụ Emma Powerful, otu a sịrị na ọ bụ nnọọ ihe ọgbarigbogharị na ndị agha nke ndị Fulani nọ n'isi ya gara na mpaghara ahụ wee lee ndị aka ha dị ọcha gbuo ha, ebe gọvanọ aka na-achị steeti ahụ akatọbeghị ya bụ arụ. Ọ gara n'ihu kwuo sị na ọ bụ ihe jọkarịrị udele na njọ na ndị agha na-egbu ndị ntorobịa na mpaghara South East ma o nweghịkwa aka na-achị steeti si na mpaghara ahụ na-akatọ ya bụ arụ. Ọ gbakwunyere ma sio na IPOB na ndị otu Eastern Security Network na-agba mbọ ịhụ na ha kwụsịrị ndị omekome ịkpa arụ na mpaghara ahụ. Ndị a na-enyo enyo na ha bụ ndị ọchịnnama bụ ndị yi uwe ndị agha na ndị uwe ojii zọchiri ma tọrọ mmadụ 6 n'ime obodo Mgbuji Ehamufu nke dị n'ime obodo Isi Ụzọ n'ọchịchị kansụl Isi Ụzọ na steeti Enugu. Obodo a bụ Ehamufu, tụmadị Mgbuji, Agụamede na Ebo bụ nnọọ ndị nọrịsị n'oke mwakpo ndị Fulani na-egbu ọchụ bụkwa ndị esiri n'ime obodo Chad na Niger wee kpọbata na mpaghara ahụ. Ozi anyị nwetara kọwara sio
na opeka mpe 10 mmadụ abụọ ndị si n'ime obodo Ehamufu ka ndị na-eyi ndụ egwu tọrọ, ebe 10 mmadụ abụọ ndị ọzọ ka ha gburu n'agbata ọnwa Disemba ruo n'ọnwa Juun n'afọ a. Ka o sila dị, ozi anyị nwetara na ime obodo 14 bụkwa ndị ejiri ọrụ ubi mara bụ nke 1,000 mmadụ 3 bi n'ime ya bụ nnọọ ndị riri mbọmbọ, ebe ndị ọkpa egbe a gara n'ihu gbaa ọtụtụ ụlọ ọkụ ma chụpụkwa ndị a n'ime obodo ha. Otu onye si n'ime obodo a bụ onye gwara ndị nta akụkọ okwu ụnyaahụ sịrị na ntọ mmadụ a nke a mere na mgbede Satọde bịara n'ihe na-erubeghị izu abụọ, bụ mgbe onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Abubakar Lawal na ndị ọrụ nchekwa ndị ọzọ bịara na obodo ahụ wee kwe nkwa inye ha ezi nchekwa tara ọchịchị. Ka o sila dị, ọ sịrị na n'ụbọchị Sọnde ka ndị Fulani a bụ ndị yi uwe ndị agha na uwe ndị uwe ojii zọchiri n'ime obodo ahụ wee tọrọ mmadụ 2 na mbụ ya bụ ndị a tọrọ n'ụbọchị Tọzdee, ma ha mesịrị bịaghachi ma tọrọkwa mmadụ 6 ndị ọzọ. Ka o sila dị, ọ sịrị na mmadụ 3 riri mbọmbọ bụkwa ndị bịara tupu nyere ha azụ, na ndị ahụ yi uwe ndị uwe ojii uwe ndị agha bụ nnọọ ndị Fulani na-achị nna ma bụkwa ndị bịara tọrọ ha. Ọ gbarụrụ ihu wee sio na ụmụafọ ime obodo ha nọrịsị na-atụkọ ego ma na-akwụ ego mgbapụta nye ndị niile ahụ atọrọ na mpaghara ahụ. Ndị ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Daniel Ndukwe bụ onye a kpọtụrụ maka ozi a inye nkọwa gbasara ya, mana ọ zaghachibeghị ozi ezigara ya tutu ruo mgbe ezibatara ozi a. Igbo bụ Igbo ndị ọma, otu a ka ọha anyị bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ na were nchi ga-emesịanụ.